ndị ọmalịcha ndị Igbo njem ọnụ anyị awụchukwa n'ụbọchị nke taata ka anyị kpatụ aka na okwu anyị kwuburu n'oge gara aga. aha ndị Igbo, aha na-aza aza. O nwere eji anyị mere n'oge dị anya kpọrọ gịnị bụ aha gị. Aha mmadụ na-aza na-eso jie. Aha gị na-egosi ebe isi. Aha gị na-egosi onye bụ. Aha gị nwere ike ịgwa onye nọ n'akụkụ na onye a bụ onye Igbo. Otu aha m si bụrụ Chidi Ikenna Amobi. Obodo onye Germany ka esoro asụsụ a gwa na aha m bụ Chidi Ikenna Amobi. Ọ ọ ga-asị gị na ihe a dị ka aha ndị Igbo. O nwere ike ịsoro ọnụ nke be ha. Ihe mara m ga-asoro nke mụa na ihe a dị ka aha ndị Igbo. Ịsụgharị ya onye nke ọzọ ọ ga-asị gị na ihe a bụ aha ndị Igbo. O nwere otu ndị Igbo na-aza aha ọ ga-abịa ịnụ ị na-asị onwe gị kedu ihe mere onye a ji azụ ụdị aha. Ọ dị mma mmadụ kwa inwe afọ oyibo, ọ dị nsogbu a nọrọ n'ime ya, mana ọ kagodu mma ka ị na-aza aha gị. Mana nke ka njọ na ọ bụ na onye ọcha na-aza Chidi, ịma na m nwere ike ịza afa ndị ọcha. Ọ bụkwa na onye ọcha nwere ike ịza na-aza Ikenna ma ọ na-aza Amobi. O nwere ike nkunite ụra mba ụmụ niile afa ndị bekee. Mana ihe anyị na-ekwu bụ ọ bụ na-enwego ka esi kpọhie okwu wee banye gị afa bekee na amaghị ama, ịma mgbu onwe gị. Mana ihe anyị na-ekwu bụ ka ịghọta na osita dịba mma na ọdịba gboo, ka ịghọta na ụmụ gị ka ya amụ na ha kwesịrị ka aha bụla aha ndị Igbo. Ụmụ gị ka na-abịa n'iru na ha kwesịrị inwe afa ndị Igbo. Afa ndị Igbo gosi n'ịbụ onye Igbo. Afa ndị Igbo gosi ebe isi. Afa ndị Igbo gosi eziokwu na asụsụ na omenala Igbo na-enye gị obi aṅụrị. Ị na-asụkwa n'Igbo ọfụma, ịfụ nwanne gị n'ụzọ ịsụgharị ya Igbo, esi ya nne kedu nna kedu, efe ya na ehihie esi ya ehihie ọma. Ụfọdụ ndị be anyị na-agbafu mmadụ na ịbasị ya good afternoon. Eziokwu ọ dịkwa mma mana ọ dịchara mma. Efu onye Igbo si ya ehihie ọma, efe ya n'abalị si ya uhuruchi ọma. Ịhụ ya n'ụtụtụ esi ya ụtụtụ ọma. Ọ bụ ihe eji ama ndị Igbo. Ịgwa m ya ifugodu m na China, ifugodu m na US, ifugodu m na Europe, ebe ọbụla efu mụ si m ọ bụ n'ụtụtụ si m ụtụtụ ọma. Ifu m n'ehihie si m ehihie ọma. Ifukwa m n'abalị si m uhuruchi ọma, abalị ọma. Ọ bụ ihe ndị Igbo na-eme. Ọ bụ ka ndị Igbo si eme. Ọ bụ ka ndị Igbo si ekwu. Ọ dịbara gboo. Ọ bụkwa na anyị nwabido nya anya ma nkwụsịkwana ya. Ọkwa na ekpo ọgbụ ya mkpọkọrọ ụmụntakịrị ewere ya gwurie egwu. Mana otu ọbụla o si dị, anyị ga-agatụ fụ ndị Igbo eji onu ha eme ihe. Anyị ga-agafu ndị Igbo eji okwu ha eme ife n'ala Igbo, ka ha kọwatụkwara anyị, ka ha tụnyetụ anyị azụ gbasara aha ndị Igbo na-aba na otu ndị Igbo si aza aha ha. Ndị Igbo na-achọ ka aza aha na-atọ ụtọ na ntị. Ife nke ọsụ nọ Shelimonti, ife nke ọsụ nọ Raskaladinda, ife nke ọsụ nọ Jennifer Skycop, Jennifer Water, ife nke ọsụ gị nọ Sandy. Ma nne nwanne m ka m gwa nke bụ eziokwu, aha gị gosi onye bụ. Osita dịba mma ọ dịba gboo. Oge na-adịghị anya ọ bụ na ị nwere afa ndị Igbo ama nwe gị n'ọlụ. Ọ bụla amụma sị na m na-ebulu gị amụma ugbu a. Ọ bụ na aha gị abụrụ afa ndị Igbo na ị nwere afọ Igbo. Ọ bụgo na-abago gị nke oyibo ịtụfu na ya, mana were nke Igbo na ya abaghị ka ị na-aza. Were nke oyibo tinye n'akụkụ. Ọ ka bụ aha gị mana tinye n'akụkụ. Kwa ndị mmadụ onye kpọọ gị Skyrocket nke nne biko iwe n'iwe, aha m bụ Ifeọma, aha m bụ Chinelo, aha m bụ Chinasa. Na-ịma mma niile ịma ebulu ụtụ bụrụ anyanwụ ụtụtụ iwe na-aza afọ Igbo. Ọ ga-eme gị ka mma ịma ka ọ pụọ. Ọ ga-eme gị ka ị bụrụ Mgbeke. Ndị gboo na-aza Mgbeke ị ka ha wee ma mma. Ndị gboo anyị na-asị na onye a bụ Mgbeke. Ịfụ onye mgbe gboo a na-akpọ Mgbeke, ịfụ ka ọ dị mara na ndị Igbo mara mma. Biko na ụmụnne m na ụmụnna m,
ebe ọbụla onye si n'ọlụ ị nọ Nigeria ị nọ ala Igbo ị nọ Biafra ị nọ China ị nọ Germany ị nọ Rome ebe ọbụla so gị n'ọlụ na-agba mbọ nke gị nsogbu anọrọ kama gba mbọ na-aza afọ Igbo gba mbọ mee ka ndị mmadụ ghọta na ịbụ onye Igbo. O nwere ife nji ekpupụrụ nwanne m nwoke bụ nnukwu ọnkụrụ m eziokwu nọ n'ọzị Chinua Achebe gụrụ akwụkwọ rinne nke ọ bụ na onye ọbụla bụ onye Afrịka nke ọ bụ na onye ọbụla nọ n'ụwa maka Chinua Achebe mana ofe ife o mere na-atọ m ụtọ rinne bụ na ụmụ niile ọ mụrụ afa ha niile bụ afa ndị Igbo. Gaa jụọ ese ọ gụrụ ọ dere Things Fall Apart, ọ dere No Longer at Ease, ọ dee akwụkwọ ọ dee dị ka aja dị naanị mana n'ime akwụkwọ niile ọgụ n'ime akwụkwọ niile ọma ụmụ ya niile bido na nke mbụ ruo na nke ikpeazụ afa ha niile bụ afa ndị Igbo. Ọ bụ na ya gụrụ akwụkwọ otu a nwee ike ime ọkaezi maka gụnwa nwanne anyị nwoke nke Ọnịcha Philip Emeagwali o nwere ọ ga-abụrụ ọka ịgbanwego afịa na ọbụ ọzọ Emeagwali na ọbụzi makiro nkewa akpọ onye otu ọ na-atọ ụtọ. O nwekwa ndị Igbo ncheta ha, o nwekwa ndị Igbo nwere ọnụ okwu na mba ofesi mana ha ka nwere afọ Igbo. Oge na-adịghị anya m ga-akpọpụtara gị afafa n'ofu ka ị wee hụ na gụnwa na onwe gị na ịkabedu wee gbagote mana ha nwa na-enwe mpako na ha bụ ndị Igbo, ha na-enwe aṅụrị na ha bụ ndị Igbo, ha na-azasị afọ Igbo ike, gburu okpu Igbo, na-eyi aka Igbo, na-eyi akwa Igbo, na-eme ka ndị Igbo. Ọ bụzi agụnwa tụlegodi ihe a chere nke bụ eziokwu, tụlegodi ihe a m na-ekwu. Ọ bụ na m na-asị asị ka ị gwa m ọ bụ ya mere nwanne m anyị na-ekwanụ asị anyị adịkwa egbu ga-egbu. Ị ka bụ onye nke anyị, ị ka bụ nwanne anyị mana ihe anyị na-ekwu biko ka ịza afa ndị Igbo, ka ị na-eyi uwe ndị Igbo, ka ị gba mbọ ịfụ nwanne gị n'ụzọ, ka ị sụgharịa Igbo. Anyị na-achọ ka anyị na-asụ bekee dịkwa mma mana ka m gwa gị nke bụ eziokwu o nwere ka ịsụkata bekee karịa onye nwe bekee. Onwe ndị ọba asụfa ndị bekee, onwe ndị ọba asụfa ha na-asụ bekee gụọ amụta ya amụta. O nwere ka ịsụkata ka ịsụkarịa ha nwa ma nke na-ewutekarị mbụ na ọtụtụ n'ime anyị chọọ ka anyị sụọ bekee anyị arapụ nke anyị ji na-achọkwanụ nke anyị na-ejiri nke anyị jikwa na-eji anyị enwetabe nke anyị na-achọ anyị enwetabe. Ngwazịa m kezi ka esi wee kwa ndị ukwu ụwa. Biko nwanne m cheta na adị m egbu ga-egbu n'ọkwa na ọzọ ka a na-azọ ositara ebe mma ọ dịba gboo. Aka m bụkwa onye nke gị ezigbo onye gị na Igbo Amaka Productions ndị pụtara ihe ka anyị kwado asụsụ na omenala Igbo. Anyị na-eme n'egwu ejije, anyị na-eme n'egwu ejije anyị mere dị ọbara, anyị nwere gịnị bụ aha gị, anyị nwere ọnụbọgụ bụ ejije anyị mepụtara maka akwamozu. Ndị Igbo ji akwamozu wee merezi ebe a na-eme ejije akwamozu mere ihe m na-amarọ. Onye mmadụ nwụnara ojele anị ole ụlọ ole moto ole ụgbọala ya niile ole anị ka ọ wee dozie ụlọ ka ọ wee kwa ozu. Ilesi anị niile a wee kwa ebe onye nwụrụ anwụ a na-ekwu na anị efugo, a na-ekwu na mmadụ efugo ejekwalekwa anị. Kedu uru ọ bara anyị? Ọ dịkwa mma onye kpata ego ọfụma mee ihe dị mma ọfụma n'ala Igbo sinyekwu ya ọkwụ ozu ya sikwa anya n'ụzọ dị mma nsogbu anọrọ tinye akwamozu otu o si wee chọọ nsogbu. Mana ọ bụ na ị nwere ego ile naanị otu ni akara nwaanyị atụkwasị dị ya ọkọ mmadụ ka a na-agwara abacha ịkwacha anya izuụka na-abụ ịkwacha anya izuụka na-abụ izuụka ịtọ otu ọnwa na ọnwa na-abụ ọnwa atọ ọnwa anọ ọnwa isii echefuo maka ya. A na-akọzi n'akụkọ nna na mgbe nwoke na mgbe nwoke afọ kwara ozu na mgbe nwa mgbeke kwara ozu na ọ dị egwu na-elikata ihe na-elikata ọka dị n'afọ gị. Ka uche anyị dị ya biko
ọkwanụ ka ọ dị mma ka anyị na-eme anyị emekwa n'ọtụtụ ejije akụkọ ọla mma maazị ikpe ama ije dị ife inwa ejije anyị mere na asụsụ gịnị bụ aha gị ọka nkụ anyị ekweta ngwa na egwu Igbo kwenu na egwu ndị ọzọkwa anyị ka na-eme ka na-aga n'iru wee na-asị biko ka ịgba mbọ na-ekiri ejije Igbo kiribe egwu Igbo kiribe ihe ọbụla ndị Igbo na-emepụta bụ ndị Igbo na nke bụ eziokwu na anyị ga-akwanyete asụsụ Igbo ọ bụ oke na ọlụ mụ na gị ọ bụ ọsọ nke mụ aka m bụkwa Chidi Ikenna Amobi daalụ ka ọ dịgodu emechaa anyị ga-ekwukwa ọzọ ndewo